know when you're not wise, you're not wise. You can never be wise. Oh boy. Because Igbo land, make gonna take a easy, eh? Religious war no go catch us for Igbo land though, because this one on the ordinana and the Zion. Because no, make we take a easy. How should organize ala Igbo? Even a quack got to where I can nowhere. Some people not wear bishop on the ordinala. A quack say if in mama nowhere or in papa nowhere, they come to and say inside church the person go heal. So he go even follow them, go sleep for inside that church. Say likewise, if him be as him be Dibia now, if they tell him say his wife nowhere but another Dibia go cure him, say him go wrong, go to that other Dibia go cure his wife. Never in a job undo. So because no ordinala and the Zion. I'm not gonna take a easy. Oh, any now by force. You have just to try and get those land your Bodani, the Obama. What la? Ndo with she moremma, aganare yanga. Moremma, aganare yanga. Because I try to give me bola and your Bodani, or we get dokish boy. I actually want dokish. Wala, because no. I hear actually home. Okay, one you see. Ya hot that time. Ya that time I walk a jala gaze. She give a busy at a walla. Ya would dock I won't or she wake up or a shocker. Some of them they call them come meal. The walla. Ya jala gaze after the time for a shocker. Ungameku see Akụ Zion, one of the lieutenants of Ebuka, explaining why Ebuka and his team went and arrested Mathias Ezeakụ. Mathias Ezeakụ is an activist for Ordinana, you know. He criticizes Christianity, Christendom, and other organized religions. If you ever take over Igbo land especially. So his goal, he states, is to return the Igbo land to originality, which is traditional worship ways or worshiping ways. But in particular, also Ebuka and his followers, Nedisifuze Igbo especially. So when one blind girl Operabia Nake Ebuka, she was asking for help. So when she got to Ebuka, she, what do you want me to do for you? I didn't hear her. The girl thought about it, but she said, I need help. And you know, I need help is like a blanket answer. It's like an envelope, supposed to be an umbrella that will include everything else a man need. I need help, meaning go bogoya, I need help. So much I need help. Ebuka she okay, like what? The girl I see and they go now. I think she got raped and she had a son. As I saying, she's a single mother. She needed money for the son. Ebuka say, well, if that's the case, not getting 400,000 naira, then not got Zoya from that from infant to university levels, you know, university level, which is very good. I appreciate it. Actually, the girl next time, or may encounter with him or any man of God, and Jola in her that she must be ready to say in her church. No cool okay. Trying to say that don't know but I know all the blind or okay, heal way of blindness, same for don't help them come out blindness, you know. So a lot of people found offense to it, especially Mathias Ezeakụ and other ordinary people. They felt that why would Ebuka give such an excuse? So they felt like he was trying to avoid being labeled not being able to cure the girl of her blindness, you know. So that's one of the issues where start the wahala. So everybody just a scatter head, you know. So Akụ Zion Bikono, I'm glad that to do a bit of Lachiwa. I'm not gonna take a miss, I want to love my people. Kudochia more. Phone now hold up on your book to tell you happening. Phone how ga or ga online. Abba.
Na go here na eme mo na ege kasi ndị bloggers don online na akọ piti na ege ha ntị. Phone ya nọ na-ega, awụrụ phone ahụ ịga. Phone ahụ chain na eji handcuff wụọ phone chakakpa ntam. Ụta ka phone si nọrọ. Na ebe handcuff si akọ na-adịrị adị. Okay, ụlọ m na-eme ka program begoro echi ga program ga ebe ahụ live ga lele ya. Ihe ha fia onye ha abịa live for. Onye ha abịa live for drop possible. Phone ya nọ na-ega. Anna gụrụ ihe mma anya ọ na na-achị ọchị. Ka ị na-atụ ọnwụ ọchị m na-achị ebe a. Phone na handcuff like this. Omena ụzọ eziokwu phone ha ji abịa live. Ọ dị na-ega ọ dịrị ya. Ọ dịrị ndị ya cha. So that was how they was able to apprehend that phone. What the phone? Nihum now, but what the phone handcuff? Nihum out. That is well. What will key? Oh, we can get it. They say, "I'm going to the thing make pa batch here." Nihum now. The man in my interview, who the CP, or your Fulani. Wee jụọ ka onye wetere meseji a ka onye wetere information case a sị na ọmụ a ọsị nke ọsọjọ na mụ nwe introduce nwanne ọbụla ile eji one of the biggest lawyer in Nigeria ọ Sam ka ọ the DG ha wakwara ya na G ofere ya the DIG ji aka abụọ na ya aka ọ Sam Nigeria na-atụ egwu. Go and verify. Eche log, kwada. Eche log, babo kwada. We go. Sometimes you got to go. Yeah, you gundaba. Everything you achieve, go. Makodi easy. Illiterate Joronjo. I'm a maga school, Maruchem na roro. Sabi ko haji wara mun na ikwa. E my father me ya. Every day, where my father nataka. Every day, where my father nataka chinchin. Okupte my father na katom na konkom onata. Kakokorum. Hell. Oboya bandit. Obo Zion bandit, which I am also a member. Because this petition, on behalf of my father and on behalf of Zion members, the Zion neighbor because they're the petitioner on your behalf. Because so now what I don't like now on the Zion, the bandits. Don't they say the Zion neighbor, almost Zion neighbor, because they push the ndị Zion na-akwọrọ m aka ekwuchitere m ọnụ unu ọ pụta ọgbọ ya ụmụ atụrụ ụmụ ewu maka ndị si na Mathias akpọ m aha ọ kpọrọ m aha I'm a member of Zion ministry ọ sị ma ndị members ya ụmụ atụrụ ụmụ ewu ụmụ ọkụkọ maka ndị na-ajụ ka nsi dị involved ịtụ ka nsi dị involved. One, he called me. Two, on my spiritual director. No allegation they will hear me. You don't see my involvement. I can't imagine my involvement. Now, we can say here. And we see how my team of lawyers. Here lawyer, I'm listening to chamber puta. 9 in number. 9 in number. From a son. 9 in number. I have my group of lawyers now. What is this man hiding in this phone? Nobody want to talk about it. Look at what is happening in the southeast. Amara behin emeni So if anybody is expecting
live program tomorrow. One naga ha work. I can tell you that for free. That phone. Oh yeah, but una afu bego mena na lose ezoku online. Phone na heje mo mena lose ezoku na carbon the police. Phone na heje me omena na lose ezoku. Omena na no zara phone na no na aka ndeke ji igwe ha dị ozi ya. Achịkọrọ m igwe ahụ. So onye ọbụla na-eme expect ka ole program echi na ụka ndị omenala ihe afụ ya fon a nọ na Abuja ọ nọ n'ime kanta fon nọ nga ihe afụ kpaka m egbe ihe elekwa anya nweta live broadcast echi omenala onye ha bịa ịga nọ fon a n'aka na ụkwụ ịga akụrụ ịga aka ụkwụ fon a nọ hanging. Oya mere ụlọ afụbeghị omenala ụzọ eziokwu online. Ọ fon ahụ ka eji eme ya. Fon ahụ ji akpọrọ ndị mmadụ yi na ya dị ya. Ọ dị ebe ahụ. Fon ahụ ji ebido accident na main road na-achị ha ọchị. Ọ dị ebe ahụ. Fon ahụ ji kọọ nwa ya na-edochi ọnụ nwụrụ anwụ. Nwatakịrị 15 years gbabiri nwụọ. Ị na-akọ parents ha ọnụ na-achị ha ọchị. Fon ahụ dị ebe ahụ. Phone ahụ ji agwa ndị mmadụ ha ga-akwawa iko n'udo dị. Phone ahụ dị ebe ahụ. Yeah. You know when you're not wise, you're not wise. You can never be wise. Because onye ọla dị wise uche ya kpakọrọ ọnụ. Onye ọla dị wise uche ya kpakọrọ ọnụ. Enweghị ike isi na ya pụta ozugbo gaa mewe live video. Eziokwu m. Chai. Ebe a ka nlesi mmadụ wee fụ mmadụ na mmadụ n'ụwa. Ọgbọgba gụgụ ke ya. Koko ọmapụ ozugbo je declare ya non-desire na-achụgharị ya mgbe ndị sesi na ezi ọmasị saa ya ahụ esetịkwa ya ahụ ọ eje kpụta onwe ya n'aja ezi a na-agụrụkwa after o mechara broadcast n'ihu chọọchị ya with the same phone ọ sọ ma ha ebe ọ dị after o mechara broadcast n'ihu chọọchị ya ijesi na trafik na mkpọ ọdọshọ trafik ndị na-agara onwe ha ibido efe aka kwenye na-aza local gọọmenti chairman ịmapụtala okwu roof na Bible say in anything you are getting try to get wisdom. Hi. Wisdom amaka. Ịmapụta na trafik dịrị onwe ya. Ọkwara gata ndị mmadụ. Ibido efe aka kwenye na gị fail election already. Ifu candidate gị fail election, kwa mana na-ama. Ifu candidate ga-ada election, ifu ha ya ama. Mkpọtụ ha na-adị too much. Obido. Na-efe aka, ya gburu na trafik. Ọkwagwa aga na crowd nọkwara onwe ya ichepụta aka na abụọ na-efe nsị ka onye na-enye nna m ndụmọdụ who is advising this guy ọwụrụ ọgwụ ole this guy wee fesi aka ruo n'ụtụtụ mbụ na-ekere ntị eruo n'ụtụtụ mbụ ojeji na hospital were drip gbanye onwe ya n'aka o were drip a na-akpọ normal saline ahụ just normal drip ọ ihe ka ọ gbanye n'aka ihe a na-akpọ ya normal saline ndị dọkịta ndị na American field ma ihe m na-ekwu you can put it on anybody. You can put it on anybody. You can put normal saline on anybody. What do you want? I don't mean just minutes of ma. What you don't log get normal saline. I had a drip. I might hold. And they will normal saline. We're playing aka. It's not rather long. After we take a campaign, a crowd. It's not rather long.
wee mesie ịpụtakwa ozugbo see foto na onwe onye kwuru 250,000 baba mmepere ga ala atị nọ na my mmepere ga ala atị nọ n'ime mmepere ga ala atị na Facebook m na-enye ndị m amaghị onye ha wee ego ịda na fentie mmepere Facebook m ịfụ ala atị ifentie ndị m amaghị ndị awụ ụdọ noise. We don't make noise. I am important. After me, I will get yeah, we are here. They get on important information. That you are hearing from the horse's mouth. Ye we rute. The after day before that day, we be Abuja. More be Abuja. Omagina eba kapa uno betla uno we eba betla force headquarters Abuja. Ega mana car park diche. The station diche. Mana office divide the car park at the station. Omagina car park ahono. He made them with the information now bego. He went with the information now bego na car park. We said there about 15 to 20 policemen. Not a mufti. Hana money here. Kana for movement here. We funa. Na moto buhabia na Honda ahu buhabia. Honda black car, Honda car. Buhabia. Na bahaputa ka ba ni office. Na the GO the mepe butu. The mepe butu Honda ahu. The mepe butu Honda ahu. Mepe side ebe ha na to bataya. Spare tire. We were phone ata we wuboni mebe ahu. They get on te. We were phone ata ha na chacho. We wubaka di mebe ahu. Omara na afia. Omara na afia. So mgbe o bara phone ahụ n'ime ebe ahụ. Omara na afia. We basasi the office the police as a genuine man. Ogo aje take him. Ogo aje take him. Ire property me alo copy me me. Ogo aje take him. Ire ụlọ m urana. Ma nke m kara arụ ma nke m nwụchara arụcha ma ọzọ m na-arụ m chọrọ ibi ebi m kara arụ. Oje take him ire halfway. Damages case, I'll do it. Apotagom. Ewe Juma ya ajụjụ wee kọwa onye mbụ nsị abiko nọ mmụ na ayọ na nna ikwu a ụda GO ana m akpụkwa nna ikwu maka ụda GO ka ọ wee enweghị m ụka mgbe kwucha anwasị ya kwa ụmụ mana okwu na-adị ya mma n'ọnụ amaghị m ekwu okwu nkwu nke ahụ my point ma ewepụ ọnụ m ga-ekọrọzie gaba. So ebe a ka anọzi na GO wee buru ya ịma na okwu na-adị ya mma ọ na-ekwu ọ na-ama tatatata. Okay, before ya eburu ya the CP wee si ya nna ihe itiri n'aka because ọ bụzi kanụla ọ bụ pin eji agba ọgwụ abịazie mbụ kanụla kwa ha na kanụla nọ obi abịa ọ bụ kanụla bịa CP wee jụọ ya sị nna nke bụzi kanụla n'aka ọ gịnị mere ọ sị na arụ adịrị ya CP sị ekeke na arụ adịrị gị ebe m fọrọ gị na plen ebe ị na-efe aka yagoro nwantịtị oge mfụga ebe ị na-eme mmezi mmadụ adres na ụlọ ụka gị nwantịtị oge mfụga ebe na trafik na-ekele gị. This was exactly what the man told him. I'm saying what he said. The man said, "Up na traffic.
chịpụta aka na-ekele ndị na-enweghị onye kelere ya. Iwe bịazie n'ụkụtụ a na-agwa anyị ghara adịrọ gị n'ogwe ka ọ dị. Eweju ya obido obido holy water and oil water na-akọ sipi na-asị ya ọga ọwụghị ihe a jụrụ gị, ihe ahụ ya bịara ịkọ ebe a, ihe ahụ ya bịara ịkọ. Lekwa ihe onye dere petishọn kwuru ka ihe gị na-ekwu na-akọ anointing water. Ụlọ na-abụghị ndị Fulani na nna ikwu ahụ wee Fulani ezigbo mmadụ ahụ. I don't understand what this man is saying. One of my own international get the Fulani there. I don't understand you while I tell you. See what I'm talking. Lekwa petition against you. I go taragiri hugi. Ina kori boy. Anointing oil. Water. NGO. The man say, did anybody force you to do NGO? Did anybody force you to do NGO? Or you think if you tell me that you did NGO, I will let you go when you commit a crime? Makani with a sense. Makani with a sense. The man said, do you think I will let you go? Do you think I will let you go? Because he made NGO. The man said, not possible. Okay? Go straight and answer what this young man said. Bia oga bem na geri mama put na Abuja o. Unu do sam na camera de mama put ala gbo. Munu ge me trouble na abali a. So the man we see him. Respond to what he's saying. Stop talking nonsense. Once the man, no one a man of God no one a man of God on the Enugu. There we problem. Now we have you're not about you're not about prophet. Oh, he was referring to me now. His spiritual director. Or not way Ebuka. All of that way his spiritual director. No one man on the Enugu. And one man of God. I knew he was referring to Reverend Father Ezeakụ. Now you put a big fish. Prophet Ebuka be on threat the way where will that come as simple. It's a point of correction because the evidence of this matter in the evidence of this matter in the police. 80 CD, 4 CD on a 4 series plate and 2 flash drive. Because Nchi Mehanama prepare. All the 4 CD plates and the 2 flash drive. 32 gig of flash drive. Say point of correction. Oga na vida he Prophet Ebuka give me attack. I have the video and the honor with the police. Oga we draw IPO. Oga we draw IPO say is the video with you? IPO say yes. Na video not with him. So Oga we say na this particular video all the na Prophet Ebuka be man to attack him. More us not up Rembaka. David, is it also with you? The IPO way Yoruba. The IPO way say yes. That the video not with him, but no with one language. Also David know what I have. So that he will encourage me. Can me interpret. Apart from that language, no what Nandozo I will insult. Nandozo will get Parisla Oye Torogato. Nobody home. But no one particular adage. As for David Ebuka Bisoro, Prophet Ebuka Bisoro. And what is that adage? Wona Prophet Ebuka say now David one zari juafo of Warachia Kokpo.
wee jụọ the commissioner of police wee sị ya nna anyị ukwu jikọdị Mathias ebe a n'ilu a Ebuka Obi tụrụ na vidio a ọ wee kọ ọnụ dị ihe ahụ ọwụ abuse word ihe ahụ ụmụnna n'ime Chineke nna ụmụnna n'ime Zion Prayer Movement Outreach ụmụnna n'ime Nigeria ụmụnna ndị Igbo biko ka nna ajụ unu nwanzari ju afọ ọfọrọ chi aka ọkpọ ọwụ ịkpọ iyi is it a threatening word mgbe si IPO mgbe si CP na interview ya chere ka nkọwarịa ihe a mere n'ihe a na-ewu na obere nwari ju afọ ọ jee bawa okenye ọgụ n'oke nri na-eme obere nwa ịba okenye ọgụ in other words CP wee jụọ ya okwu a o menyere ihe a wee sị yes CP wee sị ya how is it now a threat? How did Ebuka Obi threaten you? Ohe CP jụrụ ya obidokwa again olive oil amamma gbara ara olive oil amamma gbara ara holy water amamma gbara ara NGO amamma gbara mmadụ enweghị amamihe jọrọ njọ ike agwụla m na broadcast ahụ anya kọchi ọkụ echi olu na-egbuzi m mgbu biko olu na-egbuzi m mgbu so okwu a ka a na-ekwu na-ekere ntị the CP wee wepụta ọdụ wee si ya you are a chameleon n'iru ụlọ ya you are a chameleon ebe ụdị nwere ike ijicha ihe 2 days ebe a hapụghị ekekwa atụwaghị atụ na Anambra State you are a chameleon iwe a chameleon that was what this man said n'ime ogwu m akara n'iru ya you are a chameleon mgbe ekwuchara okwu a the man asị ya where is that phone anyị bara police ọgụ dọkasị akwa police water boys gị akwa police ihe are you aware or see yes not they aware that is because not his first time na-ekwara akọnde buru batrị ha no maka ihe first time ịhụ police be me arrest you know so first time ịhụ police so imagine a law against mmadụ ịba police ọgụ lekwana ihe dimkpa na-akọ dimkpa tụwagoro nwaanyị ime dimkpa motes atụwa ime dimkpa nwere nwunye nwee side chief lekwana ụdị akọ na-akọ akwakọ na-anọ na 21st century ka dimkpa na-akọ dị aka no maka ni o ji call police ihe ni o ji ba police ọgụ ni o ji ba police ọgụ na ihe first time ya police mere me arrest imenda aga wee jụọ esi ihe first time police me arrest so they imagine no iwu ka ọwụ no ihe no dị n'iwu maliti police ihe ọ ịma ha ọ na-akọ eri sọsọ ihe ọ mekwu NGO holy water anọtụlọye NGO holy water anọtụlọye NGO holy so him na ntị na biko no ihe ọwụzi ara ihe ọwụ hakwazi ara ihe ọwụzi ara biko nunu ọkwifugie so na mgbe a na-ekwu okwu a ogwodogwu a eweju akiri fon ahụ ka fon anyị wụbara n'ime ọhịa na mgbe nwa na onwe mgbe kidnapụrụ nwanne ya nwoke wee kidnap ka ya nwa sometime last year na ochekwa na ndị kidnapping onye police wee say a point of correction I was the one who came to meet you na onwere egbe m ji bịakwute gị anyị tere bịakwute gị wite aka nkịtị anyị ebupụta enwe egbe eji egbe nọ mgbe ị bara mba ka ndị ji egbe bịara which is true a na-ekwu mgbe efuziri ha iwufuo fonu gị
Ofu police wee wili aka elu. Onye Awụsa again. Wee wili aka elu asị ya kwuo. Or say, I saw this man in the car park hiding 3 phones in the boot. This man will say, I saw him hiding 3 phones in his boots before coming up. A way to 8 policemen from Elueba Haino. A way to 8 policemen to go to his booth and bring that. Just don't pay me. I'm just telling the truth for free. I need the make, I need the anything. For free, come now. It won't come. Yeah. You know when you're not wise, you're not wise. You can never be wise. Because when you're not the wise, who check a chrono? When you're not the wise, who check a chrono? And when you kiss the hand, put those bo, Gabo live video. Ezeakụ. Child. Eba can listen to my man, I'm no wa. Oba who care? Go. Sometimes you got to go. Yeah, anything you achieve, go. Go, easy. Illiterate, Joronjo. I'm a maga school, Maruchem Naroro. Or my post, get declare, ya. Non-desired natural. When they say, nah, Ezi, I'm saying, Saya, is it why I put on my anaja? Ezi. And I go, what? After me, broadcast, Nihu church, yeah, with the same phone, also my head body. After me, broadcast, Nihu church, yeah. You just in a traffic and port also. Traffic in the Nagaruha. You do a fact as a local government chairman. You must have a poor roof, right? Nah, Bible says in anything you are getting, try to get wisdom. Hi. Wisdom amaka. You must put down traffic in the wrong way. You believe if I can go for election already. If you candidate get for election, come on, if you candidate get the election, if you hire ama, what too much. Obito, me faka, here. Na traffic. How get a crowd no paro where. You keep talking about it. Aye. You see, Koyi in the man to model. Who is advising this guy? Hey! This guy, we face a car. Ojeji na hospital we drip by onwe ya n'aka. O we drip na normal saline. Normal saline now just normal drip. O ya ko gba n'aka ya. A na kpa normal saline. Ndị doctor ndị na American field ma hem na-ekwu. You can put it on anybody. You can put it on anybody. You can put normal saline on anybody. O nwere ihe ọ na-arụ mmiri nkịtị just mmiri esi ọfụma. Oje no logo etie normal saline. I na kpọ drip ahụ. Ai ma ihe ọwụrụ. Eje were normal saline wee kwụ ya n'aka. Isi na arụ adịrọ gị. After me take campaign na crowd. Iwe si na arụ adịrọ gị. Wee mesie ịpụtakwa ozugbo see foto na onye kwụrụ 250,000. Baba mmepere ga ala atị nọ na my mepere ga ala atị nọ n'ime mepere ga ala atị na Facebook m na-enye ndị mama onye ha wee ego ịda na fentie mepere Facebook m ịfụ ala atị fentie ndị mama gị ndị awụ ụdọ
noise. We don't make noise. I am important. After me, I will get Yahweh. That's here. They get on important information. That you are hearing from the horse's mouth. After day before that day, we be Abuja. More be Abuja. Omagina eba kapa una betla when eba betla force headquarters Abuja. Ega mana car park diche. The station diche. Mana office divide the car park at the station. Omagina car park ahono. He made them with the information no bego. He made them with the information no bego na car park. We said there about 15 to 20 policemen, not a mufti, hana monitor, kana for movement here. We funa na moto buhabia na Honda buhabia, Honda black car, Honda car, buhabia. Na bahaputa ka ba ni office. Na the GO the mepe butu, the mepe butu Honda ho. The mepe butu Honda ho. Mepe side eba ha na to bataya, spare tire. We were phone attack, we won't me back. They get on te. We were phone attack and a chacho. We will back at me back. Oman Alafia. Oman Alafia. So, mbe, over a phone now, we may back. Oman Alafia, we have a office in the police as a genuine man. The man in my interview, who the CP, Oye Fulani, well, John, Koje would message, Koje would information, more case and send on more. I think one of the biggest lawyer in Nigeria, or a son called the DG. How are the DG? The DIG Jakabo Nayaka, or a son Nigerian at 12. Go and verify. Log, Quadaquada. Log, Babo Quadaquado. I'll go ahead take him. I'll go ahead take him. Ire property me copy of me. I'll go ahead take him. Ire olom urana. Manken kanaro. Manken utarocha. Mozom narum to be a dim canaro. I'll just take him ire halfway. Damage this case, I'll do it. Apotagum. Ewe Juma ya ajụjụ wee kọwa onye mbụ nsị biko nọ mmụ na ayọ na nna ikwu a ụda GO ana m akpụkwa nna ikwu maka ọda GO ka ọ wee enweghị m ụka nsị biko ha jikwara m nna ikwu a ihe my father mee ya. Every day, where my friend Nataka. Every day, where my friend Nataka chinchim. Open to my friend Nakatom, na Konkom, Onata, Kakorum, Kakagorum. Hell. Boy, a bandit. Obo Zion a bandit, which I am also a member. Because this petition, on behalf of my father, and on behalf of Zion members, the Zion neighbor will make a because they are the petitioner on your behalf. Because so now what I don't like now on the Zion, no matter the bandits. Don't they say Zion neighbor, almost Zion neighbor, on the Koswa, Nakuaramaka. Because they push the Paramonu. The Zion, Nakuaramaka,
na akwụrụ m akara ekwuchitere m ọnụ unu ọ pụta ọgbọ ya ụmụ atụrụ ụmụ ewu maka ndị si na Mathias akpọ m aha ọ kpọrọ m aha I'm a member of Zion ministry ọ sị ma ndị members ya ụmụ atụrụ ụmụ ewu ụmụ ọkụkọ maka ndị na-ajụ ka nsị dị involved ịtụ ka nsị dị involved. One, he called me. Two, ọ na-akparị my spiritual director na-ebo ya allegation na-enweghị ihe o mere. You don't see my involvement maka ndị na-ajụ my involvement. Now mgbe kọsịa ihe a wee si ya my team of lawyers ihe lawyer m na-esi na chamber ntị akpọta ha apụta ha na-adị 9 in number from a psalm 9 in number. I my group of lawyers now. Mgbe kwucha awasị ya kwụ ụmụ mana okwu na-adị ya mma n'ọnụ amaghị m ekwu okwu nkwu nke ahụ my point ma ewepụ ọnụ m ga-ekọrọzie gaba. So ebe a ka anọzi na ji o wee buru ya ịma na okwu na-adị ya mma ọ na-ekwu ọ na-ama tatatata. Okay, before ya eburu ya the CP wee si ya nna ihe itiri n'aka because ọ bụzi kanụla ọ bụ pin eji agba ọgwụ abịazie mbụ kanụla kwa ya na kwa ya kanụla nọ obi abịa ọ bụ kanụla bịa CP wee jụọ ya sị nna nke bụzi kanụla n'aka ọ gịnị mere ọ sị na arụ adịrị ya. CP sị eke gị na arụ adịrị gị ebe m fụrụ gị na plen ebe ị na-efe aka yagoro nwantịtị oge mfụga ebe ị na-eme mmega mmadụ adres na ụlọ ụka gị nwantịtị oge mfụga ebe na trafik na-ekele ndị na-ekele gị. This was exactly what the man told him. I'm saying what he said. The man said up na trafik chịpụta aka na-ekele ndị na-enwe onye kelere ya. Iwe bezie n'ụkụtụ a na-agwa anyị na arụ adịrọ gị n'ogwe ka ọ dị. Ewe ju ya obido obido holy water and oil water na-akọ CP na-asị ya ọga ọwụghị ihe a jụrụ gị ihe ahụ ya bịara ịkọ ebe a ihe ahụ ya bịara ịkọ lekwa ihe onye dere petishọn kwuru kọọ ihe gịnị ya na-ekwu ị na-akọ anointing water ụlọ na ndị Fulani na nna ikwu ahụ wee Fulani ezigbo mmadụ ahụ. I don't understand what this man is saying. One of my own international get difference here there. I don't understand what like Kalai. See what are you talking? The one petition against you. I go tragedy hooky in a curry boy. I don't know water. NGO. The man say, did anybody force you to do NGO? Did anybody force you to do NGO? Or you think if you tell me that you did NGO, I will let you go when you commit a crime? Makani didn't make sense. The man said, do you think I will let you go? Do you think I will let you go? Because he made NGO. The man said, not possible. Okay? Go straight and answer what this young man said. Bia ogo bem na geri mama put na Abuja o unu do sam na camera ndị mama put ala gbo munu ga me trouble na abali a. So the man we see ya respond to what he's saying. Stop talking nonsense. And once the man no when the man of God no when the man of God no na Enugu there we problem. Now when he was you're not you're not prophet. He was referring to me now. His spiritual director. Or not way Ebuka.
all of that his spiritual director. No one man on the Enugu. And one man of God. I knew he was referring to Reverend Father Ezeakụ. Now you put a big fish. Prophet Ebuka be Tiano threat the wire. Where will that come in as simple? It's a point of correction because the evidence of this matter in the evidence of this matter in the police. 80 CD, 4 CD, on a 4 series plate, and 2 flash drive. Because until me hand prepare. All the 4 CD plates and the 2 flash drive. 32 gig of flash drive. Say point of correction. See Oga. Na vida he Prophet Ebuka give me the attack. I have the video and the honor with the police. Oga we draw IPO. Oga we draw IPO say is the video with you? IPO say yes. Na video not with him. So Oga we say na this particular video all the na Prophet Ebuka be me to attack him. More us not up at Rembaka. David, is it also with you? The IPO way Yoruba. The IPO way say yes. That the video not with him, but not with one language. As so David and not what I so that he will encourage me. Can me interpret. Apart from that language, no what Nandozo I will insult. Nandozo will get Parisla Oye Torogato. Nobody home. But no one particular adage. As for David Ebuka Soro, Prophet Ebuka Soro. And what is that adage? Wona Prophet Ebuka say now David one zari juafo of Warachia Kokpo. Where the commissioner of police, where Sia na yugu, Jugodi Mathias Eba, Ninua, Ebuka to Davida, or we call the Yaho, or abuse what the Yaho. Umunani me Chideke na. Umunani me Zam prayer movement outreach. Umunani me Nigeria. Umunandi Igbo. Biko ka na Juno. Nwanzari juafo of Orochia Kokpo. Or we boy is it a threatened word? We see IPO. We see CP in my interview. Ya check and go what I mean. N'ihe ami na-ewu obere nwari ju afọ oje ba nwoke na ọgụ n'oke nri na-eme obere nwa ịba oke na ọgụ. In other words, CP wee jụọ ya okwu a omeniri ihe a wee si yes. CP wee si ya, how is it now a threat? How did Ebuka be threatening you? Ohe CP jụrụ ya. Obidokwa again. Holy boy. Amama gbara holy boy. Amama gbara holy water. Amama gbara NGO. Amama gbara oh. Mmadụ enweghị amamihe jọrọ njọ. Ike agwụla m na broadcast ahụ. Aya kọchi ọkụ echi. Olu na-ebuzi m mgbu biko. Olu na-ebuzi m mgbu. So, okwu a ka a na-ekwu. Na-egere ntị. The CP wee wepụta ọdụ wee sị ya, you are a chameleon. Ọ dị mma gwara ya n'iru ụlọ ya, you are a chameleon. Ebe ọ nwere ike ijicha gị 2 days ebe a hapụghị, ekekwa atụwaghị atụ na Anambra State. You are a chameleon. Iwe a chameleon. That was what this man said. Biwo Gumakala. Niruya. Niruya. You are a chameleon. Mgbe ekwuchara okwu a.
The man asị ya, where is that phone? Anyị bara police ọgụ. Dọkasị akwa police. Water boys gị. Akwa police ihe. Are you aware? Or see, yes, not they aware. That is because not his first time. They go akonde buru battery ha. Akonde buru battery ha. No, makanya first time you police be me arrest. You know, so first time you police. So imagine a law against mother by police or the body heading banako. Deep but to go one hime. Deep about are 2 women. Deep when West Side chief. The follow that corner Akako now that the first century. That didn't brako that car. No, man, you call police here, you the police or you the police or go. And yeah, first time here. Yeah, first time here. Police very me arrest him and I'll go away to us here. Yeah, first time police make arrest. So the man no who go no did who marity police here or maho. So home NGO holy water. I don't know NGO holy water. I don't know NGO holy so him na bikono. You uziara. You uhapaziara. You uziara bikono no. So now bale kwogwa ugodogwa eweju akiri phone ahụ ka phone anyị wụbara n'ime ọhịa na mgbe nwa no mgbe kidnap nwanne ya nwoke wee kidnap ka ya nwa sometime last year but ochekwa na kidnapping when police wey say a point of correction I was there. I was the one who came to meet you no nwere egbe m ji bịakwute gị I dey tell you with aka nkịtị anyị ebupụta enwe ji egbe no mgbe ịpụara mba ka ndị ji egbe bịara which is true. A na-ekwu mgbe ịfụziri ha iwufuo fonu gị ofu police wee weli aka elu onye awụsa again wee weli aka elu asị ya kwuo ọ sị I saw this man in the car park hiding 3 phones in the boot. What is this man hiding in this phone? Nobody want to talk about it. Look at what is happening in the southeast. Amara ebe ihe na-eme n'isi eme. Amara ebe ihe na-eme n'isi eme. This man, where say I saw him hiding 3 phones in his boots before coming up. Ewe duneria 8 policemen from Elueba Haino. Ewe duneria 8 policemen to go to his boot and bring that phone. Oh yeah, but na afu bego mena na lose ezoku online. Phone na heje mo mena lose ezoku na cupboard the police. Phone na heje me omena na lose ezoku. Omenala n'ụzọ ara phone anọ n'aka ndị eke ji igwe ahụ dị ọzọ ya achịkọrọ m igwe ahụ. So onye ọbụla na-eme expect ka ole program echi na ụka ndị omenala ihe afụ ya phone anọ na Abuja ọ nọ n'ime kanta phone nọ nga ihe afụ kpakam egbe ihe elekwa anya nweta live broadcast echi. Omenala onye ha bịa ịga no phone a n'aka na ụkwụ ịga akụrụ ịga aka ụkwụ phone a nọ hanging. Onye mere ụlọ afụbeghị omenala ụzọ eziokwu online ọ phone ahụ ka eji eme ya. Phone ahụ ji akpọrọ ndị mmadụ yi na ya dị ya ọ dị ebe ahụ. Phone ahụ ji ebido accident na main road na-achị ha ọchị ọ dị ebe ahụ. Phone ahụ ji kọọ nwa ya na-edochi ọnụ nwụrụ anwụ nwatakịrị 15 years gbabiri nwụọ ị na-akọ parents ha ọnụ na-achị ha ọchị. Phone a dị ebe ahụ. Phone ahụ ji agwa ndị mmadụ ha ga-akwawa iko n'udo ode. Phone a dị ebe ahụ.
phone na ho ja kpori Ebuka obi tutu ehi abalị phone na ha wụrụ ịga ọ gaghị abịa online aba na gụrụ ihe na-eme eme na na-ege gasị ndị bloggers nọ online na-akọ piti na na-ege ha ntị phone ya nọ n'ịga ha wụrụ phone ahụ ịga phone ahụ chen na eji handcuff wụọ phone chakakpa nta ụta ka phone si nọrọ na ebe handcuff si akọ na-adịrị adị okay ụlọ m na-emespe ka program begoro echi ga program ga ebe ahụ live ga lele ya ihe ha fịara onye ha abịa live ọ dịrọ possible phone a nọ n'ịga nna gwuru ihe mma anya ọ na na-achị ọchị ka ị na-atụ ọnwere ọchị m na-achị ebe a phone na handcuff like this omena ụzọ eziokwu phone ha eji abịa live ọ dị n'ịga ọ dịrị ya ọ dịrị ndị ya cha. So that was how they was able to apprehend that phone. What that phone? Nihum now, but what the phone handcuff? Nihum out. That is well. What will key? Oh, we can get it. They say I'm getting a grrrr. They didn't make pa, but here. Nihum now. So if anybody is expecting live program tomorrow, I can tell you that for free. Just don't pay me. I'm just telling the truth for free. I need the email, I need the anything. For free, come na Ezeakụ. It won't come. We4We Media Pinnacle Entertainment. Derema. Mo'Fire. Fuka.